Mgbe ọbụla ị rara ikpu na nrọ, onye Igbo, chi bọọ n'ụtụtụ, ị bụrụ nwoke, were mkpụrụ ose ọjị itogholu tii na mmiri iji asa ahụ. Ga bụrụ nwaanyị, were mkpụrụ ose ọjị asaa tii na mmiri iji asa ahụ. Asị m, mgbe ọbụla ị rara ikpu na nrọ tete n'ụtụtụ, ọ bụkwa na ọ dịghị nke ịsa ahụ, were otu mkpụrụ ose ọjị kwụsị ụra akwụ, maka ọ wụ ụchụ ka a gbara gị. Ị bụrụ ofeke, memaghị otu esi akwụsị ụra akwụ, jụọ onye omenala nọ gị nso, maka ọ ma ikwu amaghị ibezi. Chi abọọla. Taa bụ orie, orie ndị ichie. Isiokwu m n'ụbọchị nke taa bụ onye Igbo ji ịhụnanya na-ekpe chọọchị. Otu ihe ọjọọ mere ndị Igbo bụ na ndị Igbo hụrụ nwa bekee ile anya karịa onwe ha, mana nwa bekee hụchara onwe ha n'anya, hụ nkịta ha n'anya tupu ha ahụ nwa ndị Igbo n'anya. Ihe m na-asụ Igbo, ihe m ji na-asụ Igbo wuli izu ka mma na nneji na a ga-esi n'ụlọ mara mma pụọla ama. Abụ m Nkwachukwu Ojiagbọ, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye Olokoro nke dị na Ọmahịa n'ime obodo nke Chineke. Igbo mma mma nụ o! Ekelere m ọha nwe eze, ekelere m ndị chiri echichi n'ala Igbo, ma ndị dibịa na-agba aja, ma ndị na-agba afa, ma ndị mgbọrọgwụ, ma mkpa akwụkwọ. Ojiọfọ shi onye chiri ya zere, ọ ga-adịrị Igbo la mma. A sị m na onye Igbo ji ịhụnanya na-ekpe chọọchị. Okwu a dị omimi, a ga-awanyere ya ọjị tupu anyị aga n'iru. Chukwu ye, Chukwu ye, Chukwu ye, Chukwu ye, Chukwu okike abịama, anyị ekele gị n'ụbọchị nke taa bụ orie. Anyị sị orie ya riotere anyị ife ọma, ya ropụrụ anyị uchu, ropụrụ anyị ekworo, ropụrụ anyị anyaukwu, ropụ ụbịam, ropụ ụtụrụ. A sị ka nrọ ọma anyị pụta ihe kwa ụbọchị, nke ọjọọ ya soro nrọ laa. Ekele m elu, kelee ala, ekele m ọhịa, kelee ụzọ, ekele m ndị mbụ, ndị egede, ndị ọkpụ, ndị imi ọkpọ. Ekele m ụbọchị ka ọnwa anyanwụ ji eri aja, kelee ụbọchị orie aka nri ụwa ji eri aja, kelee ụbọchị afọ aka ekpe ụwa ji eri aja, kelee ụbọchị nkwọ ọdịda anyanwụ ji eri aja. Ndị chi na-eji nna m mba ata kweruo unu mere anyị amara, mepee akpa uche anyị ka anyị nwee ezi nghọta pụrụ iche, ka anyị nwee ezi akọla uche dị mma, ka anyị wee chọọ chi kere anyị n'ala nna anyị, ka anyị wee chọọ ya ma chọta ya, fee ya n'ụzọ dị mma, ka ihe wee mara anyị na mma dịka ndị Igbo, n'aha ndị ichie na ndị mmiri. Ise. Biko were ntị onye Igbo n'obi onye Igbo. Anaghị akpagide ọjị ụka. Onye Igbo ji ịhụnanya na-ekpe chọọchị. Unu takwere ka ife ọma mee, ọma ka ọ ga-emekwere anyị. Okwu anyị kwụ ọtọ. Ọ bụghị ọ dịghị onye Igbo nwere ezi akọla uche zuru oke na-amatabeghị na chọọchị mere anyị arụ n'ala Igbo. Ọ chọọchị futere nwoke inwe mmekọ, nwoke na nwoke inwe mmekọ n'ala Igbo. Ọ chọọchị futere nwaanyị na nwaanyị inwe mmekọ. Ọ wụ chọọchị ka eji nara ndị Igbo aha ha, baptism. Ọkwa chọọchị ka eji ebe ahụ ka ndị Igbo nọ ree ugwu ha, confession. Mgbe ọ na-eme onye Igbo mejọ onye Igbo ibe ya, ya ga-akọrọ nwa bekee ka ọ rịọ chi ala nna ya ka ọ gbaghara ya na mmehie o mere onye Igbo ibe ya. Ọ dịghị ihe ọjọọ ndị n'ala Igbo ugbu a esighị n'aka nwa bekee bata, maka na ala Igbo dị nsọ otu Chukwu si kee ya site n'okike. Ọtụtụ ihe ọjọọ na-eme anyị n'ala nna anyị, ọ mbịarambịa wetara ya, mana n'ime ihe niile onye Igbo la-achọpụtara chọọchị mere ya, ọ dịrịghị ya mfe ịhapụ ọ site n'ịhụnanya o nwere ebe nwa bekee nọ. Nke bụ eziokwu were, ọ dịghị onye Igbo hụrụ nwa bekee yi n'anya na-anaghị akpọ ndị nna ya ashị, na-anaghị akpọ ndị ichie ya ashị. Ahụtụbeghị m. Were ịhụnanya ahụ ị nwere n'ebe nwa bekee yi nọ na ndị ichie ya wefete ya na ndị ichie nke gị. Ọ dịghị otu ị ga-esi hụ onwe gị n'anya, hụta onwe gị n'anya n'ụzọ dị mma ma ịhụghị ndị ichie ebe nna gị n'anya, maka ọ ga-epu epu kwesị onye a mụrụ ya mụta ibe ya. Ndị ahụ mbịara anụ tupu ya amaghị n'aka, ndị ahụ sụpụrụ ama nna gị, ma ọ wụ ọgụ ma ọ wụ mma ka ha ji sụpụ ya, o kwesịrị ka inye ha ekele. Were ịhụnanya ahụ ị nwere na chi nwa bekee na ahụ nwa bekee wefete na ahụ gị, kpọọ ụka gị, chie echiche ala nna gị, maka na ụwa wụ ebe obibi anyị, ụwa wụ ụlọ anyị. Ọwa anyị nwa ka ọ dị n'aka ime ebe a ka ọ dị mma karịa otu anyị si bịakwute ya. Ma ọ bụghị ma ndị Igbo kọrọ akụkọ Igbo, ọ gaghị adịrị Igbo la mma. Ojiọfọ kelere Igbo. Eziokwu bụ ilu na ndụ. Ojiachi Olokoro nke dị n'ime Ọmahịa. Ị bụrụ onye Igbo, ị kwesịrị ịma na ọ na-eme mmanwụ ka nka ya lawara abịa. Ojiọfọ kelere Igbo. Abịa mma mma nụ Igbo, mma mma nụ o.